Iyobi oke ekonomi nwanne na-ege m ntị as long as ị bụ onye Igbo o nwere ife nchọ ịkọwali anyị nọ n'ebe akwa na-enwe disunity among ndị Igbo which na onye ọbụla fụlụ ya n'otu aka ọ dị na ndị Igbo enwere nkwekọrịta achọ ka nkọwalụ gị one or two concerning that enwere ike nna gị akọrọlụ gị mana aga m agwa gị ya n'abalị ya gee m ntị ọfụma. The only thing nwere ike ime ka mmadụ Chukwu kere eke na ibie nwere ofu okwu n'ọlụ together ife ga-emenwu ya bụ ma ọ bụ na enwelụ ife ekwekọrịta na ya o nwere ife na onye Igbo nwere ife a na-akpọ okwu ekwusi alụ wee ṅụọ iyi na okwu a ga-adịla anya etu a ewepụ ya ọkwa maka ya ka eji wee nwee alụsị na mụ na gị ekwekọrịta imesizi ya ife a ekwekọrịta emerozi ya njekọsala alụsị si alụsị gbuo gị alụsị arọ na justice ife a na-akpọ ya bụ justice ịghọtago nya ife anwa anyị kwuchalụ kwekọrịta ịdakwara anya ife ga-eso bụ arm of justice mana arm of justice onwere onye ọ na-edebe arụ dị mma ọnya ka eji agbalị ọsọ asị gị ọ bụrụ na ị chọrọ ka ife dị ona mee gị ife anwa anyị kpagha anyị kwekọrịta ka eme nye ona. So that word bụ justice, in the absence of that word bụ justice, a ga-enwe total breakdown, a ga-enwe anarchy n'obodo ọbụla maka onye ọbụla ga na-eme ka o si dị ya mma. Na enwere another set of people nchọrọ ka mme address. O nwere another set of people nchọrọ ka mme address. Ndị ahụ ife eji malụ fa bụ ezigbo mmadụ. Fanwa bụ ezigbo mmadụ to the core. O nwekwara ike ọ dị eje ụka mana gịnị ya mee ka ife ị ga-ama na ezigbo mmadụ ka ọ bụ. Mana o nwere problem fanwa ya another set of people. Their problem bụ na fa na-enwe ife a na-akpọ sympathy. Na-aghọtakwa ya ọfụma. Ndị a na-agwa anyị bụ ezigbo mmadụ ka fa bụ etu ọ bụ na isi gbakọ ọnya ị na-afọ ife fa ga-enye ya fa bịa fa ga-ekpelu gị ezigbo ikpe ịchọ enyemaka ọ ga-enyelu gị enyemaka mana problem fa nwee bụ na fa na-enwekarị sympathy nwa obere ife asị ya ngwa gbaalụ na nwanne m gbaalụ ọkweta gbaalụ o rusie o deteki oge ahụ ọ gbaalụ gịkwago ọ sị n'ụwa bụ jonjoloko ka akụba na onwero. O nwekwara onye si mba na justice ga-arụ ọrụ lele to its full course. Onye ahụ kwechiri na okwu ahụ ekwuru na mbụ n'ọtụtụ mbụ a ga-ebịa o nwere ife ekwuteli ya eluzi ya na-afụ ndị akafọ bụ ndị obi onugbu ndị obi akpọ mana ewepụ ndị a obodo ayasa icheta na a ga-adọ gị vam ime ife ekpe n'ikpe n'ife ekwu icheta na a ga-akpali n'ilo imezuo nya ọga ife ọjọọ a na-eme n'ụwa ka nkọwakwalị go ife okwu Chineke kwu bụ na gị mebe ife ọma na ife ọma amaka ọ sọrọkwa gị na-enwere ife a na-akpọ ife ọjọọ gị nwa ka ọ dịzili ichuzi chọọ ime nke ọma kicha ime nke ọjọọ. Ọ bụ na ị decide ka n'ije ka anyị were kene ya n'ime travel etu onye ọbụla si ime travel ụmụnne ya na-achụ ego gị nwa bịakwa ịchụ ego adị long run efu na-echụta nwere ozi dịcha ife tọnụzi bụ taiga ebe ụmụnne ị nọ ije gwa ndị eke na nwanne ị na-eme ife dị na si ji ebute ya even na ịma ebe pakin ya dị ịgwafa vegetọ pakin nwanne gị ife dị na ịma na ife a na-emesị ya na ọ dịrọ mma onye abụ ife a na-akọwala unu ife ọma na-akwụ ụgwọ ife ọjọọ na-akwụ ụgwọ. The difference bụ na ife ọma adịghị eji ike akwụ ụgwọ ife ọma na ọ na-agba ọ dị too slow mana ọ na-obido ọgụbago ọ na-agbakọta kwụsị ọ na-abịa gwoo n'ike ọ na-eji nwayọọ na-abịa small ọnya ka akpọ legit. Many people si na ife a na-alụ bụ legit ịmago na legit a na-ebute ego iyetego legit nwere ike bụ salary earner onwe ebe iji azụ eje n'ụwa. So onye nke na-esi asị mba na ya ma bụ salary earner nna ka eje bute ya n'ike ofo ife ọlụ ọpụta ọjagbusie ndị mmadụ popo obukọ dịcha ma ọ na ego batara n'azụ ya ọ kuchie dị aza
o mesi ife niile a ebe ife ọjọọ si akwụ ụgwọ ịma last nwere ike kata n'ụzọ ofu onye tuo ife tuo gị ya n'isi tụa nke ga-aga na anyị na-afụ ya many places na Igbo asị hey na onye anwụọ na hey na young boy na people the wicked arọ 36 years ịchụrụ ya n'ike na ịdakwa n'ike ọ ka o si akwụ ụgwọ ife ọjọọ nwe ka o si akwụ otu o si ebunye gị ike otu a ka o si ebunye gị ọnwụ end ya gị nke ga-aga na so elu many people choose oke emebe legit mụnwa chuzuzi ka mmee legit ma na ego aga na-abịa small ndị occasion emenwuro m ife ụmụ ọgbọ mmele iwe na-ewe m ọnụma na-asụ m gị nwa na-eme ife ego amadụ na ego ị na-eme sef na-eme nke ọ ya akwụghị ụgwọ nke gị ugwu ọkwụọ gị ya ichiftuola anyị n'ụwa idizavụrụ ịnọ onye ọbụla chọrọ ime ife ọma ma ebe ife ọma anyị nekwa ka o si akwụ ụgwọ ọ da-akwụtụgo dị eji ike akwụ ụgwọ gị nwa ka ọ dịrị make choice ọ bụrụ iche ime ife ọjọọ nwanne wepụta onwe gị bebe ife ọjọọ si malụghị asụ onye ọjọọ ụbọchị a ga-agba gị kpom ịda nke ga-aga ọ bụrụ na oyibo bute ego atụọ gị nga ka ọ rapụkwa ebe atụọ gị nga echi somebody apụta somewhere na-asị anyị nwaanyị ji ekwu ụdị okwu a ife anyị na-ekwu bụ ife imetara ibulu mụ wee sị ndịrọkwago ife nna gwa bụ na ife ọbụla imeta ibulu ya ọsọ gị belong otu any organization ọbụla ebe sọ gị belong mụ wee sị ndịrọ gị meseji ife ọbụla imeta ị ga-ebuli ya anyị nwa ga-anọkwa na-ediskọs kwa ya mata na-efe ọkụ ọpụ na-ekọlụ mgbu gaị ịpụtazi eje na-agbachitele onye akwa nwanne anyị kwa na-agba ara nwanne onye emebe nwanne anyị onye ọbụla emebe ndị ha na tekikwa anụ taịm so a sị nka mbịa adreesị gị nwanne agwa okwu ịmara ọgụ maka nna agwa onye atụsị ala inu kọwalị ma na ego eji nne na n'iyi etu ọmụbụ n'owu Igbo na-agwaghị ya ịgbagharịsịkwa ị ga-ewelu dị okwu onye fọtọ ọfọtọgo ịgbago na newspaper bụ na ịgbago na newspaper anyị nwa ga na-ebusakwu ya lokali yitego so ka anyị kwụba aka anyị ọtọ mee ife dị oke ma ọ bụrụ na eme eme na ọ gachalụ justice si agwakwana anyị sideline ọ justice mmadụ ekwukwe na-ekwu ọ ga-adị ngwa ụmụ Igbo gbaa n'ọgwụ ụnụ ngwa ka mụ nwa jee anyị hazie onwe m n'ebe Igbo eze ụmụ Igbo $1 million